ENUGU in southeastern Nigeria is quite popular for being rich in coal, to the extent that it is called the Coal City. Have you heard of the coal stream? This nature's gift to humanity is in Umusigide Oboletiti in Udenu local government area of Enugu State, Nigeria. Dimma, our culture and nature freak, doubles as a model and a guide as she explores nature's gift, coal stream. Life-giving water. Wow. Nature's gift to humanity. And the captivating natural environment. Shall we? Mmiri bụ ndụ azụ, mara n'ụma ọ bụ ndụ azụ. Mmiri dị oke mkpa, mara n'ụma ọ dị oke mkpa. Mmiri bụ ndụ azụ, mara n'ụma ọ bụ ndụ azụ. Mmiri dị oke mkpa.